ya mere anyị jiri asụsụ Igbo wee na-isi n'ụlọ anyị ebe a maka na ọ na-agbakwa elekere 4 kpọmkwem kwa ụbọchị Tọzdee niile anyị eburu oche na iji asụsụ Igbo yele eye wee na-akpa ka o si gbasata anyị dịka o si ada n'obodo. Anyị kpaa ya amechi ugwuele ahazie ya wee kọwaa ka o si ada. Anyị agbapụ ekwentị ka gị onwe gị bụ onye na-ege anyị na mba ọbụla isi wee na-ege anyị wee so wee tinye ọnụ. Ewe ndị na-ekiri anyị site na Kpakpando TV na YouTube ha ekirikwa anyị wee fụ ka anyị si eme ha si ebe a wee tinye ọnụ. Ọ bụ otu a ka anyị na-esi eme ya kwa ụbọchị Tọzdee niile. Ya mere kpọkwuo ha gwa ndị nke gị ebe ọbụla ha nọ na n'oge ahụ anyị ji jiri asụsụ Igbo yele eye akpa nkata eme nzukọ eluona dịka anyị na-esi ekwu ya. Ọ bụ ikwu ya na-abọ ikwu ya ka ụmụnne na-abọ ji agwa onwe ha okwu n'ama. Anyị apụtago n'ama ịgwa onwe anyị okwu. Anyị chọọ ịkpa alụ anyị akpa alụ na-akọ ya ọnụ ka ọ ga-esi wee bara anyị. Abụ m Chizzy Ani. Ka anyị gbapụ ya ọsọ ozigbo maka na anyị ji okwu gbasatara anyị niile na nso nso a. Ọchị obodo Enugu bụ Ifeanyi Ugwuanyi gburugburu duru ndị ruru 68 n'iyi ọrụ. Gịnị ka ndị a ga na-eme? Ewe ogbe emepụtagasịrị ka mmepe wee zuo ala Enugu niile. Ndị a ga na-eji afụ n'ogbe ahụ emepụtara nke emechara kpọọ development centers. Ya bụ na ndị ga na-ahazi ya o du ha n'iyi ọrụ, mana o mechara si ha na ọrụ enyere unu ga-anọ n'obodo ahụ asịrị unu nọrọ wee na-alụ ya. Na ọ bụghị nke a na-abụ esi ọrụ ụfọdụ ejebe obodo oyibo maọbụ jebe mkpa ha jiziri ekwentị alụ ọrụ. Mba, onye isi anyị n'Enugu sịrị mba na ị ga-anọ n'obi gị n'ebe ahụ asịrị gị je mee aka mmepe wee bata ya. Maka gịnị? Ka ị wee yi aka fụ na nchekwa zuru ezu dị n'ala Enugu. Ọ bụ ihe o merichara wee gwa ndị a niile sị ha a na-edu gị n'ihe ọrụ ị na-ana ozigbo ebe asịrị gị jee fụ ka ọdịmma ndị obodo wee na-aga n'iru, fụ ka mmepe bata ebe a. Ya bụ na ọ bụghị eduo gị n'ọrụ ịgbapụ n'obodo ebe asịrị gị jee lụọ hazie wee pụbazie. Ọzọkwa ọ gwara ha na ihe a ga-eme ka nchekwa tọrọ atọ maọbụ nchekwa na-akpọ afọ n'ala anyị ugbu a mezie ka nchekwa zuo oke ka onye ọbụla na-alahụ ụla na be ya o jiri anya na-abụ wee na-ezu ike wee na-ekwu ụla. Ajụjụ wee bụrụ, ị chere na otu a ọchị obodo Enugu si kwuo ihe a na ha ga-eme ya? Ịma na ọ bụghị mbụ a na-agwa onye ọbụla nyere ọrụ dịka ndị eze, dịka ndị na-achị ime obodo. Onye ọbụla enyere ọrụ ya na n'ebe a sịrị ya chịa je na-achị je na-alụ ọrụ, ọ nọrọ ebe ahụ na-afụ ihe na-eme. Ọ bụghị nke ụfọdụ ga-eje wee pụọ kama ha ga-achị obodo asị ha chịa. Ụfọdụ ejebe obodo, ụfọdụ ebili na Abuja, ụfọdụ ebili na Lagos, ụfọdụ nara ejesi na dị na Nigeria. Ịfụ ha bụ olube oge ndị ọzọ na-anata atụnye ofu mmemme na efu mmemme ndị ọzọ ọ nataba ọsọ ya oke ọbịa ke mmanya ndị oti mkpu etie mkpu. Ọ bụrụ ya bụ ka o si achị. Ọ nọrọ ebe a ọ bụrụ agada gbachiri ụzọ chaa nke a ka onye isi ọchị obodo Enugu wee nesiri anya wee sị mba na ndị a ya sịrị je chịba ugbu a na ha a ga-ana n'ime obodo je mee ya. Ọ dị mma. Ntụziaka onye isi anyị n'obodo Enugu bụ ọchị obodo Enugu Ifeanyi Ugwuanyi mere, ị chere na ọ bụ ya ga-eme ka nchekwa maọbụ mmepe wee banye n'ime ime obodo? Ọ bụrụ na ndị a jee biri na ebe n'obodo ebe a sị ha jee nọrọ chịa maọbụ mepuo maọbụ na-afụ maka ha. Ihe a ọ ga-egbochi nchekwa na-akpọ afọ na mezie ka nchekwa tọrọ atọ luo n'ala anyị? Ọ bụ ya bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Amechi Ugwuele anọgoro chinchin n'iji wee kọwa ya. Amechi, ekelela gị. Chizzy, daalụ. Ana m ekene onye ọbụla na-ege anyị ntị. Ọ ga-adịrị unu mma. Ise. Ajụjụ nke mbụ dịka esi fụ ya, ịnụrụ dịka onye isi
ọchị obodo Enugu si wee kwuo ya. Ọ tagasịrị ndị mmadụ si ha jee n'obodo dị iche iche chefu na mmepe ụbatara ebe a fụkwa na nchekwa atọrọ atọ rutere ebe a. O mesizie dụcha ha n'iyi ọrụ wee sị ha na n'obodo a ha abịakwana biri n'obodo ọzọ maọbụ jekwana n'obodo ọzọ nọ ebe a ha si ha jee lụọ ọrụ ka ha ga-eje biri wee fụ ihe na-eme ka ha wee nebere anya maka nchekwa ka o zuo oke n'ala anyị. Kedu ka isi fụ ya mechi? Eziokwu, m ga-ebidogodo na site n'ikene onye isi obodo aka na-achị Enugu bụ GovUgwuanyi etu o si wee checha wee efu na ọ ga-adị mkpa ka ọchịchị obodo ka o ruo n'ime ime etu o kwesịrị iru, maka na onye nọrọ gị nso ọfụkwa isi eku ume. Ama m n'oge mbụ ihe eji wee wepụta lokal gọọmenti ya gọọmenti okpuru ọchịchị obodo ime obodo bụ ka o wee bụrụ na gọọmenti rụrụ ndị obodo aka bụ afa n'ime. Ịma na enwebugo ka o si wee kwụrụ, mana nke a bụ nke a na-abịa asị ka ewere wee mekwuo ka ọ banye n'ime ime. Ezigbo echiche bụ ihe banyere na ya eji wee na-eme, ma etu o si wee bịa gwa ha okwu mgbe o doro ha n'ihe ọrụ, okwu ya tara ka nkwụ wee dị ụtọ na ntị, na-echekwanụ na ha ga-emekwana etu o si wee kwu, etu o si wee nye dụọ ndụmọdụ. Maka na ịma na ndị niile bụ ndị na-arụrụ anyị ọrụ na gọọmenti na ọ bịa adịzịa ka a ga-asị na ebe onye bi ọ na-agbachi ihe gbasara onye ka ọ na-etinye uche na ya. Ebe ndị niile na-achị obodo ha niile bịa n'Enugu biri, ka ha ga-esi wee ma ụfọdụ ebiri na Lagos, ụfọdụ na Abuja, esi wee ma etu obodo si wee dị. Ọ dị ka etu anyị si ekwu okwu sị na ọ bụrụ kịta fụ na ndị niile na-achị achị na ụmụ ha na-eje akwụkwọ ụlọ akwụkwọ onye ọbụla na-aga na ya public school, ọ bụrụ dịka na ndị be ha na ụmụ ha na nwunye ha ndị nwunye ha na ha na-ejekwa n'ụlọ ọgwụ dịka etu ha si wee hazie ya maka ndị obodo ma ha onwe ha, na anyị na-eche na etu ihe anyị na-esi wee dị kịta na ọ gaghị ịdị etu anwa. Onye nwa mere gọvanọ ji wee gwa ha sị ha na n'obodo ebe ị na-achị biri, ịnọrọ n'etiti ndị ị na-achị ifu ka ha si eku ume, ha afụ ka isi eku ume, ha na-afụ gị na-afụ ha. Okwu a kpara akpa ewere isi wee na-ekwu ya. Mana ọ bụrụ na ị na-anarụ na-eje eje, ka ị ga-esi wee ma ka ihe si eme. Amechi, na iji jikọtagbara ndị na-ege anyị, ịma na ụfọdụ ekwuo 68 development centers, ụfọdụ nwere ike agaghị aghọtasị ihe a dịka ogbe ekepụta bụ dịka lokal gọọmenti echebugo na ndị ọchịchị etiti ga-abịa ya aka. Ọ dị m ka oge emere nke a bụ oge ebe a nọ Chimaroke chịrị ekewapụtasịa ya, mana ebe ekegoro eke ndị ọchịchị wee sị mba na agaghị abịa ya aka. O mechara oge a ma ndị Lagos mesiri, ndị obodo dị iche iche mere ndị ọchịchị etiti anabata ya, emesizie kasị ebe a na-anabata ka ha nekọtabazi ka ndị kewapụtara ya obodo ekewapụtara nekọtabazi ya. Bụ na ndị a na-ekwu ogbe a na-ekwu maka ha dịka lokal gọọmenti na-eji maatụ na ha dịka lokal gọọmenti n'onwe ha. Ya bụ na ndị a hazi ka eji nekọtabazi ya bụ ndị onye isi anyị na obodo Enugu, ya bụ gburugburu burus jụchara n'ihe ọrụ wee sị ya mba na ya achọghị ịda na afọ na ihe eji tie ha ebe ahụ ka ha na n'ime ime obodo fụ na nchekwa zuru ezu, mmepe ọ batara n'ime ya. Mana ajụjụ a na-ajụ Amechi bụ na icheta na ndị eze n'oge a na-asịkwa ewepụta onye eze ọbụla n'ọkwa ihe a na-agwa ha, mana ha na-edebe iwu a, ha na-eme ya, ha na-ege ntị, maka na ụfọdụ ka na ekwentị achị obodo ha. Ịma etu anyị si wee kpọọ ndị eze ma ndị town union president ha ncha niile, mana ihe kpatara ya bụ na ụfọdụ mechara ọrụ ọzọ ha na-arụ tupu abịanye ha ọchịchị a.
dịka ndị a eduru n'iyi kịta arụ one ka ha ga-arụ ya. Ihe a niile bụ ihe a na-echecha, mana eziokwu bụ na asị m kwuo ọ bụrụ na eme ya dịka iwu na ọ bụrụ na ịma anọ n'obodo ebe ị na-achị ewela ka ndị maka ndị maazị na obi na anamakwụ bụ ọsụkwụ ka ọ bụrụ ndị bi n'obodo. Chairman anyị, chairman Igweti local gọọmenti Barrister Nkechi Ugwuoju, onye a bi n'obodo, obi na be ha na be dị onwere ebe ọzọ. O mechaa na ebe a ka o si abịa ụlọ ana, ọ bịacha mitin n'Enugu ọ nachie mbọchị ahụ mbọchị eduru ha n'iyi. Ọ na-ekwusi biko ka emewe ọsịsọ na ama na ha bụ ndị bi n'ime obodo na ana n'obodo ka ha naba. Ịma ihe eji wee ụdị ndị a nọrọ ebe ha na-ama mkpa ndị obodo. Onwere onye na-eme n'Igbo etiti ọmarụ, onwere ị ga-eje kọrịa. Mbọsị a ndị Fulani kpara mkpakpa kpara ozugbo ndị ọmarụgo bido zipụ ndị mmadụ jee fụ zie ndị mmadụ ejewe n'ụlọ ọgwụ eme nke a. Ọ bụrụ na abịa na-akpọ ọgwụ ya n'ekwentị osigodo Enugu nata jewe ebe a, mana o si na bịa jewe. Uru ọ dị mmadụ ibi n'ebe ọ na-achị erika. Ọ bụrụ na onye a ga-eji ọchịchị ọ na-achị wee kpọrọ ife were ya wee mere ọrụ, maka na ha bịa kụcha mechaa ọ naba pụọ, ọ hapụ ihe ọbụla onye ọbụla sọrọ unu. Mana ị nọ n'etiti ndị obodo, ọ bụrụ na ị na-akpaja agwa a ga-ama mgbe eji kpụ amara, mgbe eji bata amara. Ọ bụrụ na ọ bụrụ nke a bụrụ abịa sị na chairman anọrọ, ọ ga-anọrọ ka ezi mgbe ọ ga-anọ. Ụfọdụ bụ ndị na-eje anọchite anya anyị na ụfọdụ abụrụ oge ego batara a ga-abịa ka ego. Ụfọdụ nwere ndị chairman na-eje na lokal gọọmenti ha, ma ego ha na-eke bụ na Enugu ebe a na hotel ego. Ọ bụrụ na bankị ka ọ na-adị were akwụkwọ dịcha esi ebe a naba. O nwere mgbe ị ga-eje asị gị na chairman. Ụfọdụ ga-ewepụta naanị otu ụbọchị n'izu ụka a ga na-abịa afụ ha. Maka gịnị? Ọ private business gị. Onye na-achị nwere right ịbịafụ gị oge ọbụla ọ chọrọ, mana abịa sị mba no once in a week. Ịma ụdị ha ka a na-abịa mfụcha ike agwụ m. Ị na-arụtụ aka na maka ihe anyị kwutara maka ndị jere n'Abuja, ndị ezigbo Abuja, ụfọdụ ndị ha na-achị amaghadị ha n'ebe ha si. Amara m ha na-eche ka ị chọọ ịfụ onye ahụ bịawa Abuja, ịkpọkwanụ na fon ma pik ime enweta onye ahụ. Mana ha kwesịrị iwe ụlọ ọrụ obi n'ebe o si. Ịkpọsị biko na ya nọ na mitin. Kedu ndị gị na ha na-eme ya bụ mitin na Abuja? Ọ bụrụ na ị ruo na ị ga-onwere ụbọchị anụ na ihe a na-ekwu bụ na onye ahụ kwadoro maka ọchịchị pụọ abịa na. Mana ihe na-enweta onye dịka m iwe bụ ruo mgbe ahụ kịta ya bịa kewe 500. Ụfọdụ ewere voters card ha wee nye ha, ewere ya wee jee rụọ ihe ha na eke iko rice ha nara sowe onye anwa. Ọ bụrụ ya ha amarọ na ọchịchị bụ onye na-achị achị, onye etinye n'ọkwa rụọ ọrụ ya, obodo adị ka o kwesịrị ịdị. Ọ dị mma. Onye isi anyị nọ Enugu, ọchị obodo Enugu Ifeanyi Ugwuanyi, dịka isi etụzi aka gwa ndị a ha na-aba n'ime obodo, biko chetara ndị eze ụfọdụ, chetara ndị PG, chetara ndị ọzọkwa ndị abịaghịrị aka na-achị na ụfọdụ n'ime ha adịghịkwa anọghị n'obodo ha, mere na adafọ naanị ịnọgwe na ụfọdụ na-asị na ọ bụ ụbọchị ha na-ewepụta ụbọchị ya jizi afụ ndị mmadụ, na ụbọchị ị ga-afụ ndị mmadụ na ọ nọsi ebe ahụ ọ na-alụ onwe ya, ị ga-afụkwana ya. Ya bụ na anyị na-ekwu na ọ ga-adị mma otu a gwara ndị administrators si gwakwa ya ndị igwe, ndị PG na ndị local government chairman. Nke ndị igwe bụ nke m aghọtara aghọta, mana nke a bụ nke m aghọtara. Ị na ọdị ya na-agwa m amarụ nke igwe ịgbakọna kparara m ekwesịrị irube igwe na mgbe ahụ ịmakọna igwe bụ gọọmenti dịka na ihe ọbụla gbasatara obodo, mana igwe bi oje na be ndị ọzọ biri onwe mitin n'obodo ndị ọzọ na-anata igwe a na-anata. Mana ya na-ekwu bụ na onye akwadoro
ịrụ ọrụ a niile hapịa. Mana ọzọkwa dịka ịbịa bụ na ụfọdụ ekwere nọrọ n'obodo maka nchekwa, maka nchekwa, maka nchekwa adịrọ. onye kwesịrị imekwa ka nchekwa dị. Chizzy ama m na ha kwesịrị ime ndị anọzọ ebe a, ndị ọ na-achị kwesịrị nọ ebe ahụ agba osisi. Ọ bụrụ na m na-asị na ọ dị n'ọnyanwa ga-eme ka mana ịjụọ ha nkịta asị gị na sekuriti adịrọ nka na nwere ike nọrọ ebe a egbufuo ya ma o mee nka mee nka. Mana nke mwa bụ si were nye onye ga-anọ ma sekuriti ma ọ dịrọ. Ọ bụrụ sị ndị mmadụ bi ebe ahụ etiti mana ịnọ n'elu na-agụ ha dị ha mma, mana nọrọ n'ala ebe esi enweta ihe nọ n'elu ha chọrọ. O nwere ka ọ dị. Ọ dị mma ka anyị na-ekwe ya ka Izuchukwu Epueke batara. Izuchukwu, ndị onye isi na-achị obodo Enugu, onye isi anyị bụ Ifeanyi Ugwuanyi sịrị ndị o duru n'ihe ọrụ maka ịhazigasị ogbe emepụgasịrị maka mmepụ ka ọ baa n'ime ime obodo ka ha na-ana ebe ha si ha lụọ ọrụ ka ha biri ebe a ka ha wee fụ na nchekwa tọrọ atọ zuru ebe a. N'uche nke gị, iche na ihe a ga-amịta mkpụrụ ọma? Na mbụ ọ bụ ezigbo atụmatụ, mana tupu m kwuo ero na nke onye isi na-achị n'obodo, ama na ụbọchị a na-enyocha ndị agha kpọpụtara, o nwere ihe merụnụ ọnụ na-ekwuru Enugu steeti, ya bụ Edward ụbọchị ọgbọrọ fanta ha nọrọ sfa onye mara na ọma nọ n'ebe ọ ga-alụ ọrụ ya bigo ya mekene ya nyefe onwe onye efe ọsị ha na onye ọbụla n'ime ha obido obidogoro na bụ wee jụọ ha ebe onye bi. O nwere ndị na ha bi n'Enugu, ma ndị na ọsịfa ike ibi n'Enugu asị na ị ga-abụ ị ga na be ajele kwuru na ha ga-ana. Gọvanọ bịagbodokwa okwu na ekwu ya, mụọ m kwadoro ihe gọvanọ kwuru, maka na oge erugo mgbe ndị na-achị obodo ga anọ ndị ha na-achị nso. Ihe ọ na-abụ onye na-achị ime obodo ka m wee na Nkanu East ụzọ nwanyị ọha bụ ebe a na-acha bịara n'Enugu. Gịnị na-achụ ya? Ife na-emezi ọ bụrụ onye ọbịa na ndị ọ na-achị. Isi na na-achị ọchịchị bụ ị na-achị anyị ịga-eche anyị wee nọrọ, soro ndị befa wee nọrọ. Ndị anyị na-amata ihe na-akpa maka ihe gọvanọ na-ekwu bụ ife gọvanọ na-agbado nkwu nọsị na maka ihe na-eme n'obodo, maka ife na-eme iwe nwee ike ikwu na ife na-eme nọ maka na anyị butere na ha nọ n'ime obodo ime ebe ha nọ na ihe na ife mme na ndị mmadụ gị na gị onye ahụ okwu na ntị. Nke bụ ọdịnaya bụkwa na ịmarụ ife na-akpa ndị bụrụ, maka oge ụfọdụ ndị asị na-achị anyị oge ụfọdụ ọ dịkọ na ha marọ, mana ọ bụrụ izizi ọ na-agwa ha. Iche na nke a gwara ha ga-amata ihe ezumike ekwana iwe ma ndị chairman nke abụrụ gọvanọ gwakwa ndị chairman agwakwara ndị mgbe eduru ha n'iyi ndị chairman nọ na local gọọmenti nke abụrọdụ ndị development center administrators, mana mmadụ n'ime ha bi. O nwego mgbe anyị ebe njechara ndị mmadụ a na-etinye ọnụ na-ekwu mana ihe mere bụ na ọ bụrụ na dịka gọvanọ ga-abịa tachie anya wee mee ya ka iwe fụsef na ndị a na obodo wee isi onye ebiro n'obodo emeghị eto na nkịta ha achọwa eto a ga-esi wee nwee nchekwa. Ha achọwa chairman Igbo etiti bi na be ha ezuru gị ya n'ori. Ọ dị ma Amechi ka anyị werezi ya ka m chọziri ịjụ ajụjụ a. Ọ dị mma, ị chere na ka esi ha ọkwa adịdị mma? Gịnị mere na-eje n'ime ime obodo a je họọ ndị mmadụ nọ n'obodo ama na ha bi n'obodo ahụ? Ekwuru m ya ma ịma ya ka ngwa gị o ji bụrụ nọọ ndị ihe ọkwa n'oge ndọrọ ndọrọ o nwere ọtụtụ ihe a na-etinye anya dị dịka gịnị? O nwere a na-abịa na mbụ a na-etinyecha anya dịka so na mmetụ a
na mgbe PDP na-achị Enugu so n'ọnụ. Enugu nwetachara ndị minista nọ na Abuja nwechaa ndị a na-etinyecha n'ọkwa, mana kemgbe APC bịara, ịma na Enugu bụ PDP steeti, ihe meziri bụ na mgbe ha bịara ndị APC nọ na Abuja, ihe ha nyere ndị Enugu bụ ihe iwu kwuru na a ga-enye ha, mana ndị ọzọ bụchazi ejizi obi na ọsọ ma ọsọrọ, a ga-ebugodo ụzọ nye ndị pati ha tupu enye ndị ọzọ. Mana ihe na-ekwu bụ ya bụ na ọ bụrụ ihe masịrị obodo ka anyị na-amụ ka ha nọrọzie na otu bụ ihe na-ekezi. Mana mụ na-agwa gị nke a gosi na-ewe ndị ụfọdụ na-ewepụta ndị mmadụ si onye aje nọziri ebe a nọ ya mana wepụtara. etu iwu si wee kwu development center appointment ọ bụrụ election, ọ ka o si wee masị gọvanọ, mana gọvanọ ga-eme ya bụ appointment site n'iche etu ọ ga-esi wee dịrị obodo mma. O nwekwa ndị ụfọdụ ga-ebikwa na ụmụ ndị ụfọdụ bi na taụn dịka ndị bi n'Enugu ebe a, mana ha na-ejekwa obodo ha kwada, ha na-eji obodo ha oge ọbụla. Ụfọdụ oge mmadụ nwekwa ike biri ebe ọzọ mana imachi achọ n'obodo. Ọ bụrụ na ụfọdụ ga-anọ na ada achọ ha na ebe obi abụrụ ebe na ọnụ na-anụrụ, ọ bụrụ ihe ga-enye ezigbo nsogbu, o nwere ihe o mee na-asị kwuwe ekwuwe. Ọ dị ma izuchukwu maka na anyị ga-agbapụ ekwentị wee ka ndị ọzọ tinye ọnụ. Ndị otu ndọrọ ndọrọ ọ bụ na ha nọ n'ime ime obodo achọghị ịghọ ọkwa, achọghị ịbịa ya aka, a na-ha ebu ihe a jee n'ime ime obodo, fụkwa ndị otu ndọrọ ndọrọ nọ n'ime ime obodo. Oge ụfọdụ a na-ekwu na onye na-achị obodo na-aghọpụta ndị pati, ọ dị ka sọtụ n'obodo n'ime ime obodo dịka Enugu ka ha nọ n'ebe mepere emepe. Ha ịga n'ezad ha nọ ya, ịga n'Oji River na ndị nọ n'ime ime obodo, maka agbabeghị m onye bụ lokal gọọmenti PDP chairman nọ na taụn, ha cha nọ n'ime obodo, ịga ịchọ ndị nọ n'ime obodo, maka na oge agafego ihe ọ na-agbapụta ewere ọchịchị nye ndị ka n'aka ha agha azụ n'aka ka pati wee chọọ n'akụrụ isi gba mbọ, maka na amago m ndị na-achị n'ime obodo mmadụ onye chọrọ ịfụgo asịrị bịa Enugu, ụfọdụ asịrị bịa na ebe udeba, ụfọdụ asịrị bịa n'ebe a, ụfọdụ asịrị bịa ebe a. Ị na-ajụjụ onwe gị, amago na o nwere ebe lokal gọọmenti ngagoro o doro m anya na chairman, mana ọ bụrụ ndị nke nọkịta na ndị nke gara aga, o doro m anya na chairman na onye chairman adabịa ọlụ. Aga m ugboro ịtọ na ugboro ịtọ ahụ epụtaba na tụtụ ị gara abụba ewu ọkụkọ a na-akpagharị. Oge elugo mgbe ọ bụrụ eziokwu na gọvanọ na-ekwu, mana achọrọ ka gọvanọ kwuru ka ọ gaa ma ị na-asụ ka ekwuo ya, a na-ekwu n'ọnụ olugo mgbe ha ga-ana, maka na ka a na-agba ọsọ ndị mmadụ na mana ebe a sị na ndị na-akpa efi na-enye nsogbu, ndị mmadụ ka bi na ya, na Nimbo ndị mmadụ ka bi na Kpakpando ndị mmadụ ka bi na. Gịnị mere na ndị apụta na ha ga-alụ ọrụ ha were mfe sị na gọvanọ sị ya ụna agara sị na agara, gịnị mere na fa ma nna, maka na onwe ha na-ekwu na ọdụtọ na onye na-achị anyị n'Enugu nọ asị na hapụgo n'ọdala n'Enugu nọ n'ala n'Owerri, ịma na onwe ka ọ ga-adụ anyị na ya pụtara bụla ya emewe onwe abụ onye ọzọ ife mewe abalị na onye ka ga-akpọ. Ọ dị mma, anyị ga-akpọpụ ekwentị ka mmadụ ole na ole tinye ọnụ n'ihe anyị na-ekwu. 090977110 ma 09023111009. Mụnụ nwekwara ike ịkpọ na 07050791009. Ihe anyị na-ekwu bụ ntụziaka ọchị obodo Enugu tụziere ndị asị ka ha jee chịa ime ogbe ahụ ewepụtara maka mmepe gbaa n'ime ime obodo ha ruru 68 ka ha jee biri n'ebe ha kwesịrị ha na-achị. Kedu ihe ịfụ maka ya? Afa gị na-ebe iche akpọ? Ekele gị, afa gị na-ebe iche akpọ nwanne o, bee ya nke daalụ. A na-ekele m. Daalụ. Ala. Ya bụ nkata unu ji wee gaa n'etiti amaka. Unu akọwachakwa na ya bụ ikwu, aha m bụ Tony Echimendụakọ. Ya bụ nkata ihe gọvanọ mere amaka. Ya tụnata ndị niile kwesịrị nọ n'obodo. Ihe ndị mana ọ bụrụ na
ọgbaghara dị n'obodo ka gụwa na oru soro etinyewa aka mara ihe meriri okwu ọ bụrụ mgbe niile azụga kpọọ ya n'ọnọ na Abuja n'ọnọ na Lagos ọdọnata ha ncha onye ọbụla n'ọma nọnwụ n'obodo na-apịa anyị ndị nọ n'obodo. Daalụ. Afa gị na-ebe iche akpọ? Afa mbụ oge Chukwueze. Onye? Chukwueze. Oge ebe ka isi akpọ? Esi m n'Ileven. Ngwa gaa n'iru oge. Ị na-ekene ndị na-anọ na redio. A na-ekene unu. Daalụ nne. Gọọmenti chairman, amakwa m ya o, ihe ahụ na-ekwu atọka. N'obodo ebe? Eh? Kedu lokal gọọmenti ka ị na-ekwu maka ya? Isi ụzọ ọ dị mma. Ọ na-Enugu mgbe niile, o nwere ike na-anya m na-ekwu. Ọnwa ọdọ ihe anyị na-ebi, ihe na-eme anyị ọ na-ama. Ọ kwuru ya aka na-agwa ka a na-anabi n'ezigbo a na-anị ihe na-eme anyị. Daalụ oge. Daalụ. 09097711009 ma ọ bụ 09023111009. Afa gị na-ebe iche akpọ? Chizzy anyị ekelebe m. Ee, ọkwa eze Enugu dum. Amaechi ekele m. Daalụ eze Enugu niile. Ego nna tịta bụ onye ọbụla enyekwuru ụdị ọrụ ahụ ọ bụ na ọ narụ jeruo ya n'ụlọ ọtụtụ okwu adịghị ya ka aka ụgbọ nwampi bụrụ onye ọzọ maka ọchọghị ego ọdịatọ bụ etekwa ego okere ego ọ na nta nchite eri ego ndị na-anwụ ime obodo ka a na-anwụ nwere ọ dịrị mma. Daalụ. Afa gị na-ebe isi akpọ? Eche m na ụgbọ agwọ nwere agba ụlọ ọ mụrụ Enugu steeti nwa Nkarụ. Daalụ. Biko ihe m na-ajụ okwu unu mepụtara maka baị ọ dịka maka baị kodoko maka okwu a. Kedu ebe nke unu? Onwe ahụ m onye ugbo ọka. Nkanu East. Onye ugbo ọka onwe ya na-eme na be anyị ọnwụ ụlọ eletrik onwe nke afụrụ na be anyị kọmọn ụzọ agbanwụ na asị mita pe na ya bịa be anyị ma elekịta na ọdụ mmiri onwe ebe ta abịa na be anyị anyị nwere lokal chairman na anyị nwere ndị na mana obi na Nkanu obi na Amagunze. Ihe m na-ekwu bụ onye isi ọchịchị ime obodo Nkanu East obi na Nkanu East. Onye Amagunze mana owu aka obigo n'Enugu ka ọ nọlụ na taụn ka ọ nọlụ. Ọ dị mma. Na-eme na baị gọvanọ nwa nwa bịa anyị ya gọvanọ onwe okenye esi ga aga akpọ gị makarata. Ọ dị mma Bruce na ha anụ ya. Bruce ị na ha anụ ya ahụ. Afa gị na-ebe iche akpọ? Anyị mgbede ọma. Ya gaziere gị ndị ka ime. Afọ m bụ onye ka Chukwu akpọ. Ọ dị mma tie ọnụ. Tie ọnụ n'ọkụ. Ana m anụ ya. Onyeka. Ọ dị mma. Gaa n'iru bere ya kwuo ya ka anyị ọ na anyị da-anụzi ihe na-ekwu biko ị nwere ike ije na Kpakpando TV na YouTube ugbu a wee jee sonyere anyị ebe anyị sọbskraịbụ ka efi ka anyị si mee. Afọ gị na-ebe iche akpọ? Gwa ya afọ gị na-ebe iche akpọ? Ihe a bụ Solid FM. Ihe anyị na-eme bụ nzukọ Solid FM 100.9. Afọ gị na-ebe iche akpọ? Ọ dị mma. Odogwu Waba Eze. Gaa n'iru nwanne m. Nwanne m nwoke nke gị na-anọ. Amechi na Izuchukwu. A na-anụ ya. Waba Eze mmiri juru awụ ọnụ n'ebe Waba Eze na batara nke anyị. Chizzy anyị. N'onye nke chairman anyị mana ọ dị m ka ọ nọ na Naịjirịa ọ dị m ka obodo oyibo ka ọ nọ. Obodo ebe bụ nke unu. Nke a bụzi hey Udi hey Nwezi ụmụ nwoke na-emeta na be anyị amụta ome ụfọdụ ndị agbakọrọ anị gube nzukọ na ha bụ ndị isi nche
nwoke 10 na Buzumulu ụmụaka Disemba akwụta 99,000 naira ọ bụrụ na akwụ ụtọ maka Chizzy kwere 99,500 amaghị m ebe lokal gọọmenti chairman nke anyị nọ iju oge ejere asị gị na-eji alụta họl ya na ụzọ apụrụbeghị m ụzọ nwatịntị m alụrụ ya bụ owochifu ọna na-echefụ ọkome ka oke oburu ụzọ tinye ya ụtara anyị ụzọ sọrịba m bịa kpachatara anyị ebe na-abụ ụgwọ mkpọ haus unu na ụdịrị ụmụ nwoke 8 anyị anacha unu niile 99,000 naira mana ndị obodo ndị ụdị wabezi ga-esokwa nchịkọrọ ndị obodo jụọ ese jegodo n'ụlọ ọrụ jụọ ese ihe mere na ụdị ha na-eme Chizzy adị ịma ihe m na-ekwu anyị enweghị igbofu over 15 days andị dị na ụdị nta lokal gọọmenti chairman anyị ha maazị papụbeghị na amaghị ebe m gwa gị na ọ na-edebere obodo maka na ịbata abata ọ bụrụ na ịbata ha 1,000 GP ngwete obodo mwute n'obodo ọ bụrụ na ịbata aja bụ ụlọ ọ bụrụ mmiri GP ahụ ha agbapụ ya mwute na na-etinye Bruce na-anụ ya otu anyị kwuru ya were ama ya na Bruce anụ ọ dị mma maka ha nata onwere nwoke na-abịa ekweghị ọnụ ha ncha agbapụtego ngwa daalụ m ka eji afa Bruce na-anụ ya ugbu a daalụ ihe na-eche bụ daalụ ihe na-eche bụ ka ejizie na-achịkọnatazi nwanne anyị nwoke a nwere ike ịbịakwa n'ebe a ka anyị na-akpa nkata wabezi ọ bụ na ọ wabezi na-ege ntị ọ bụ na ọ ga-abịa nwebe aka na-akpa nkata ihe a ka oke bụ na mmadụ ama anazi na bịa na-anabe gị ndị mmadụ awakpo gị efiere ihe ị nwere wabezi ka akpa anyị ga-abịa n'ọnụ ka anyị kwụsị ya ike a ga-eje mee nchọpụta wabezi anyị na gị ga-akpa maka nke biko ka anyị na-apịachizi maka ụmụ ihe ihe gbara ọkpụ nke ndị Udiana ọbụla bụrụ izi na-eke ajaja kwesịrị ọnụ wepụta maka na ihe maka ihe na-emenụ oge ụfọdụ ana masị ndị a na-achị anyị na ndị a na-abapụtasị na ha bụ ndị gọọmenti chairman ha bụ ndị kanselọ emego ndị administratọ ugbo ole ka ha na-ana n'obodo ihe ha na-amalụ ọ na-ewute nnọọ oge ụfọdụ efu chairman a na-akpagharị from one hotel to one hotel ma ndị ọ na-achị ana-anwụ n'obodo ihe mme oge ụfọdụ na anyị ga-eji ma bụ na ego oge ụfọdụ na arụmanya aka na-achị gọọmenti Enugu steeti ọchị gaa na ime obodo ya gbara ha mgbe ọ na-abịa ya ga ebe afọ enwegoto ọga ebe anyị na-efu na ihe m n'okpuru ọchịchị na ọ na-agbanya mmiri na maka iwere ndị mmadụ na-ekwu efu na ndị mmadụ efu na obiadọ ndị mmadụ Bruce ị na-anụkwa ya ọchị obodo Enugu ịfụgo na ihe ikwuru na ụfọdụ adịghị emekwa ya ụfọdụ anabekwa n'obodo abịa echichịkọnata okwu maka na enwe ihe gbara ọkpụrụkpụ enwe ndị anyị na ha obodo bụ onwe ka isi okwu ya n'obodo adịghị ekwu mgbọrọkwa n'aka obodo ọ dị etu o kwesịrị ịdị onye ọbụla e nyere ọkwa n'obodo onye ọbụla e nyere ọchịchị ọ bụrụ na ịpụta na ị chọrọ ịbụ PG ịpụta na ị chọrọ ịbụ chairman nwere ihe gbasara ọchịchị ịma o nwere ịchịkọnwụrụ ezinụlọ gị ọ bụrụ ịbịazie chịkwa obodo ma ọ bụ chịkwa lokal gọọmenti na ka ihe onye were ya wee kpọrọ ọrụ wee rụọ onye bụ ọrụ rute ya etu ọ ga-esi wee dị ndị obodo mma. Daalụ nke bụ eziokwu bụ na okwu dị ya anyị ga na-ewere okwu a wee na-aga Wabeze eme anyị na gị ga-afụ ndị niile na-akpọgasị afa ndị kwesịrị ịchị na-anọ ha n'obodo ha mana unu hapụ ya n'akara narị kpọm n'itoolu maka na ewe ihe gbara ọkpụrụkpụ anyị na unu ga-akpọ ugbu a na akwa na ofe ihe anyị ga na-akpa ka ọ ga-esi dịrị ikwu ma dịrị onye nta mma. Abụ m Chizzy anyị na-abịa ekele na Nyezu Chukwu ekwu eke ekele Amechi Ugwuele ka anyị bịakwanụ onwe topic nchọrọ ha dị tomorrow ndị nkụzi ndị primary school teachers ha na complain na onye nọ level 16 na primary school na onye nọ level 16 na secondary school Lumasị m na onye nọ level 16 na primary na secondary school a na-akwa 190,000 onye nọ na primary school a na-akwa 90,000 naira
amụta ka anyị na mana na gị program na ga-eme edit a ga-eplay ya lọta wee oge wekwo elu madam ọkwa iso afa gị ehekwa m afọ eziokwu Igbo bụ Igbo dị mma nke ukwuu ọ na-abụ ihe ọma daha ayasị na gị gbagbo onye Igbo ga-eso wee mata maka ya ya mere anyị ji weta ụmụ Igbo n'ihe kwa na-akwụ chọkwana ka ọ dịrị ụmụ Igbo niile mma ka ha bịa wee kọrọ ụmụ Igbo ka ọ ga-esi wee dị ọkachasị ugbu a obodo wee ka o si dị. Ana m ekwu maka ndị si na nano inventions opportunity ụlọ ọrụ ha Steve Okorie ọ nọgoro ebe a Steve onye isi kelere anyị ndị Igbo mma mmanụ Stella ụzọ ekelela anyị o ọ dị mma olu gị a dị ka olu ọgaranya nna anyị ukwu amụgodu ka isi ya si anwụ agwọrịwọrịwọrị mara na nna anyị ukwu ekele gị gịnị ka unu na-eme na nano gịnị bụ ihe dị na nano unu ji si na unu chọrọ ka o rute onye ukwu rute onye nta maka na afọ mụ na oge na-ahazi ihe a na ofu akwụkwọ unu ji n'osi na onye sonyere unu na o nwere ike ịbụ ọgaranya ngadanga na ofu arụ na-eme onye ha bụrụ ọgaranya ngadanga ọnụwa na-eme kedu ka onye ahụ ka esi mee kedu ihe unu na-eme kedu ka unu si eme mmadụ onye ha bụrụ ọgaranya. Ndị onye nchịkọta ihe anyị wetara ndị Igbo nke ka nke ndị nọ na mpaghara Enugu, ndị nọ na mpaghara Kogi, ndị nọ na mpaghara Igbo, ndị nọ na mpaghara Anambra na mpaghara Imo na Abia. Ọ ihe pụtara ọhụrụ n'obodo oyibo a na-akpọ nano inventions. Nano inventions nke izizi bụ na nano bụ teknọlọji pụtara ọfụ ya nka na ụzụ nke kacha pụta ọfụ dị pụtara enwe nano n'ụzọ nwee nano n'ụzọ na-eficha ụlọ na-aza gị okwu onwe ndị na-anụcha aka nwaanyị nwere ihe a ga-anya n'onu anya m ya ebe a ịnyarị ọ na-agwọgọ ọya dị n'ime ahụ so mana ebe anyị wetara n'ime ọwụwụ ị na-ekiri ekiri ebe anyị wetara ewu ebe ụmụ ụwa ji esi na nano eriju afọ n'ụzọ pụrụ iche. Nke mbụ bụ na anyị wetara nano inventions ebe ọ ga-enyere ndị mmadụ aka na-enweta ego nyawụ biznes anyị ewetara kịta anyị chọrọ ka o ruo Igbo niile ọnụ. Ọ dị mma ewe ebe m fụrụ ka esi hazigasị si na nke ha abụchazi na ịchọ ịkpata na ndị mmadụ ga na-eweta ego na ọ bụ nke a abụchakabụ ihe ka a sị ka ndị mmadụ na-aja akpọta ndị mmadụ na ọ dịchabeghị na nke a Stella kedu ihe ọzọ uru ọzọ dị na ma nke pụtara ihe wụ nano invention pụtara inyere ndị mmadụ aka ime ka ụmụ mmadụ banye n'ọgaranya. Nke bụ nano invention ga-eme ka ha were your capital na-ejere gị ozi. Ha na-ejere gị ozi with your capital ị na-enweta uru dị na ya kwa mgbe n'ụbọchị weekly monthly. Ihe ọzọkwa ị ga-enwetakwana from nano invention wụ ha ga-enye gị ihe a na-akpọ full attention technology ndị bekee na-akpọ technology nke wụ na ha ga-enyere gị aka n'usoro ụmụ activities home activities dịka ijere gị ozi isiri gị nri so many things. Ihe akwa ihe irute na nano invention
ịma na ọ bụrụ okwu niile ka maka oge ndị na-ege anyị ntị achọ m ka unu were akara ekwentị ha maka na ihe gbara ọkụ ewe ihe jupụtara ebe a ha gwara mmadụ na mmadụ ga na-eme ewepụtagasị ụmụ uru dị iche iche n'ihe a ị ga na-agbata onye ha akpa kwa ụbọchị kwada do ya sụnyere ha mana akara ekwentị ha bụ 08161509349 unu kpọọ ha akọwara ụnụ ụmụ uru ndị ọzọ mana n'oge na-adịghị anya agbapụ ekwentị maka gị nwa na-ege ntị ka ị soro jụọ ha ajụjụ ole na ole maka dịka oge si dị mana ị ga-ewere akara ekwentị ha ọzọkwa bụ 08033376262 ịkpọọ agwa gị ihe a na-ewepụ na anụ were ya 08033376262 maọbụ ịkpọọ 08161509349 ịkpọọ ha agwa gị m ihe a na-ewepụ na anụ were akara ekwentị ọdịcha na mma na WhatsApp ọ dị mma kedụzi ihe mana ụlọ ọrụ dị iche iche ndị mmadụ ga-apụtagasị na ha were nke a na nke ọzọ ndị ọchịchị Naijiria ma afọ edebekwara afọ ha na maka na ewego ndị na-apụta sị na ha na-eme nke ha ji bụkwara nke a bụrụ nke ọzọ edebere afọ ahụ unu ebe ka esi debe afọ na aka iweta unu ebe ka a ga-asị na a ga-eweta unu ugbu a Steve. Nano Inventions bụ ụlọ ọrụ edebela akara ya na United Kingdom bụ London bụ isi ọrụ anyị. Adreesị anyị dị na webụsaịtị anyị www.nanoinventions.co.uk mana ebe anyị nọ n'Enugu a bụ na 145 Upper Chime na New Haven na Dublin. Kedu akara ekwentị gị ahụ ọzọ maka ndị na-amacha ụzọ ndị si obodo dị iche iche were gị chọọ ịma kedu ka a ga-esorute ebe a 08033376262 ka m kwuo ya ọzọ 08033376262 nke ọzọ ya bụrụ 08161509349 nke ọzọ ya bụrụkwa 08161509349. ọ dị mma dịka o si dị ugbu a ọ bụrụ na n'ugbu a mmadụ na-abụ maọbụ ụfụ nchọ ịjụ ajụjụ ugbu a na ha nọ ebe a na-ajụ na ọ dị mma unu ga-ajụ na-akpọ ha na 09097711009 maọbụ 09023111009 mana Stella na-ekwu na ewe nkụzi unu chọrọ ịkụziri ndị mmadụ kedu oge ụbọchị na oge unu chọrọ ịkụzi ha ọ dị mma anyị nwere semina nke ga-akpọtụ from Saturday anyị nwere nwanne echi a ọ ga-akpọtụ live ka ị wee bịa mara ihe Nano na-enye ndị mmadụ nke bụ na ịbịa na that seminar on Saturday a ga-akpọta gị usoro otu ị ga-eji kpata ego. Seminar ga-adị Saturday and Sunday after church after service then you can come back. Nke Saturday wụ 11:30 on Sunday wụ 2:30. ọ bụrụ na unu chọrọ ịfụzi ha na ewezi ka unu si chọọ ịkpọ ha na akpọ ha n'akara ekwentị na 08161509349 ya 08161509349 n'ụkpọ ha agwa unu ihe ajụjụ one na unu na-enweghị ike ịjụ ugbu a maka oge maọbụ na akpọ na 08033376262 ya 08033376262 agwa unu ihe a na-ewepụ na anụ were ya onye ọmara na maka oge achọrọ m ka unu chịkọnata okwu ọnụ gwa ha uru na ebe a ga-abịa na nkụzi semina unu nwere maka na ihe unu kwuru ebe a unu si na onye ọbụla batara na ya o so ha unu wee na-eme ya na o nwere ike nọ na be ego ka na-arụrụ ya ọrụ mgbe ọ ga-eru ofe afọ kpọmkwem onye ahụ abụrụ ọgaranya ngadanga ya bụ bilonia ọ bụ eziokwu itinye ka ịtọ isi ego ga-ezugo ndị
ọzọ ị na-ide naanị fọrọ afọ ọnwa iri na otu fọrọ afọ uru nna anyị maka oge ihe a na-atọ ụtọ akpọ unu na akara ekwentị ka akpabazi ajụbazi mana onye na-agbagoju anya bịa na new ọpa na new level ọpa chime then na Saturday anyị nwere seshọn na-abụ maka anyị amago na ndị Igbo riri nne na ekwentị ga-eji nweta anyị kịta ka anyị kọwara gị ọfụma 08033376262 nkụzi abụrụ 081509349 Stella ị na-ekwu ka m wee gwa gị eziokwu nke a wụrụ m ịkpọtara mmadụ na ịkpọtara mmadụ ị moment ị na-etinye ego gị kpam echi ya ị na-ewithdraw ego gị Stella ha bụ ajụbazie unu kpọbazie Stella na Steve n'ụzọ ịfụkwana mana agha m ọkara ha aka obi siri ha ike maka na ọ bụ akụ na-esi obi ike kpọzienụ ha na 08161509349 maọbụ 08033376262 ọ ga-adịrịrị unu niile mma. Ndewo onye nchịkọta ndị Igbo na-ege ntị ndewo ka ọ dịnụ anyị niile ga-eso ba ọgaranya na nke a ise